Igbo bi Igbo ekele m sika onye chisibike ya zere ọ ka bụkwa nwanne nwoke NDS Opinion TV. Ndị okenye ala Igbo ihere eme unu. Gọvanọs ala Igbo ihere eme unu. Ka ha rasị ha bụ ndị gụrụ akwụkwọ ihere ma unu. Chai! Kedu ebe ikpuru mmanụ gara mmiri ji na-amazi eze? Ihe onyonyo unu na-ahụ ugbu a, nwa amadi unu na-ahụ bụ Sunday Igbohoo, nwafọ Yoruba, malitere ịzọ nnwere onwe Oduduwa Republic n'ihi na ọ hụrụ ihe Mazi NNAMDI Kanu hụrụ wee sị mba na mmegbu anaghị atọ ọchị, ya wee malite ịgba mbọ nnwere onwe Yoruba. O doro ewu na ụka anya na Yoruba so na ihe a na-eme na ala Nigeria, mana enwere egwuregwu nọ n'ime ya. Nwa amadi a ji wee fọrọ ntutu taa. Afọ gara aga bụ mgbe a chọrọ ya nwa amadi chọọ ya mbiaka ịla ya n'iyi, ya erie mbọmbọ gbọsọ ndụ ya, chọrọ isi Togo ka Kotonu ripụ anwụchie ya. Ọtụtụ ihe mere ke m na-ege eje ọnụ m wee gosi ebe a. Gegodunu ntị ka unu nụ ndị ọ kpọsịrị aha, geenụ ntị ka unu nụ ndị ọ kpọsịrị aha ha, otu ha si wee gbaa mbọ ịhụ na akpataghị ya nwa amadi n'ala Nigeria oge Muhammadu Buhari ka na-achị dịka onye isi ala. Mana ke ihe mere na ke ndị Igbo elecha nwanne ha ree. Ndị Igbo ewere nwanne ha ree. Ma lee, ndị Igbo ele nwanne ha ree n'ihi ego, n'ihi akpara ego. Onye suru na mmadụ dịka Obasanjo ha wee sonye nka na ndị ọzọ ha na uche ha adịghị na nkewa Nigeria, ọwashi. Ọ bụ na ha nwere ike ịgba mbọ iji hụ na nwa amadi a na-akpọrọta ihe Nigeria, bịa nyụọ ya ọdịrị kpakwa anya Mazi NNAMDI Kanu n'ụlọ nga. Ụma na ọwashi, geenụ ntị, atọ eze Ifeanyi Ubaha, Soludo ha ngunu wee hara wee bụrụ ndị racha tụtụrụ na Mazi NNAMDI Kanu wee ree. Eji Kanu kwa n'ụlọ nga ruo n'ụbọchị taa. Ihere ga-emechi unu n'oge ikpete maazụ. Mmiri zocha, anwụ ga-awa. Geegonu ntị. Good day, everyone. I remain myself, Chief Sunday Igbohoo, aka Igbo. First of all, my sincere appreciation goes to God Almighty, the Master of the universe, for making this day. I want to say a big thank you to all Yoruba sons and daughters all over the world for the love and support before and after the loss of my dear mother. Though she still kept at the morgue, waiting for me to come and give her the befitting burial that she deserves. I give special thanks to President Talon of Benin Republic and to all members of his cabinet. My gratitude goes to my hero father, Professor Banji Akitoye, and Professor Wole Soyinka for the support in the course of the struggle. My God reward you, Baba, for your standing courageously for Yoruba nation and for me. You promised to stand by me through my audit in Benin Republic, and you have fulfilled your promise. I will not forget to appreciate former President Olusegun Obasanjo, Baba Yo Adebanjo, for their roles. Even though only God gives freedom, let me use this opportunity to say thank you to all religion leaders, pastor, alpha, and the traditional worshipper for the prayer day and night. Our royal fathers, Oba and Chief in Yoruba land, your love and support is so appreciated. But we need more of your support to deliver our land from the slavery of the Fulani, because Yoruba land is ours. Although I have many Obas on my list, but Oba Francis Olusola Alao
His Majesty, the Olugbon of Orile Igbon, Deputy Chairman of your State, Council of Obas and the Sea. Kábíyèsí Ọba Totin, Oníbàrígà of Bariga, Kábíyèsí Ọba Tẹ́júoṣó, Oníkẹta of Orile Kẹta, Kábíyèsí Olúgbò Ọba EFO, CON Frederick Akínrìntàn, Ọbátẹ́rù Olúgbò of Igbo Kingdom. Your love and support is well appreciated. I also thank Mrs. Modupeola Oloyeko, Princess A. Awoniyi, Aliaja Abike Akinpelu, Mr. Kayode Emola, Mrs. Ojo USA, Aliaja Niniola, Mr. Malomo and the others. Thanks for your support and God bless you. My brother Sunday AK Sami Japan, Uncle Tony Daudu, I thank you especially. I must not forget to appreciate the Mega Rally USA and the Prophet under Prophet Olokunloluwa and the Directorate under the leadership of Barrister Ogedengbe. Special thanks to Ilana Omodua, Canada, and the Ibega Omodua, USA and Canada. Sivdele Momodu, I really appreciate you, sir. Thank you so much. I also must sincere appreciation to Mr. and Mrs. Ayola Adenike Oladokun, USA, Mrs. Janet Fasaki, USA, and also one of my brother and wife from their immense support, though they don't want their name mentioned. Special thanks to all media outlets, internet, printing and broadcast. Honestly, I have a long list of people to be appreciated, but I will have to pause here and then come back later. To all our political class and the others in Yoruba land, let's join our hand to make Yoruba great. All my brothers from East, I appreciate your support. Thanks and God bless you.